nke onye chiri na zere. Achọrọ m ịkọwara taa na ọ bụrụ onye ọbụla si na mmiri bụ ọgbanje, na ọ bụrụ na asị ka ekwuwe na mmadụ niile nọ n'ụwa si na mmiri, maka na almost na 60% ihe eji wee ke mmadụ bụ mmiri. Ka ọ ghara ị na-ege ndị pastọ, ndị reverend fathers gasị atasị gị na ọnya na water spirit na ha ncha niile bụ ọgbanje, no evil ka ha bụ. Why they are the one that is evil? N'ezie, ife ọbụla nwere ihe ọjọọ nwee ezigbo ihe, mana ịma mbịa si na ihe niile nọ n'ụwa na mmadụ niile nọ n'ụwa bụ ajọ mmadụ. Mbanụ, na ndị pastọ na ndị reverend father after asị gị na water spirit na ndị niile si na mmiri na ọgbanje nọ nke a, mana atakwa mmiri a ka a ga-eji sị gị na ha agọzie no for healings gị ṅụọ. Ebe isi na water spirit bụ the bad, kedu ihe ị na-eyuzu kwa mmiri ha? Isi na ihe niile dị na mmiri na ihe mmụọ niile si na mmiri na ihe ọjọọ, mana you can do without them. Ị na-aṅụ mmiri, iwerekwa mmiri ahụ ị na-esi nri ndị ahụ ịkpọrọ asị. Ọ bụrụ onye ọbụla na-ekwu okwu, ị mara ka isi edobe ọnụ were ekwu okwu. And ọbụkwara ndị niile na-agwa gị na ha bụ eze nwaanyị si na mmiri, na ụfọdụ bụ aka a na-achụrụ because afụgo na ndị mmadụ ji Jizọs wee na-aghọ ndị mmadụ, wee na-aghọ ndị mmadụ n'iyi. Ha firie na-esi from eze nwaanyị na ha ga na-enweta nke, ma ha mara ịdị abụmọnụ ha na-ebutere onwe ha. Ine ndị niile a na-ezuzu ihe ahụ, ndị na-ekere m na ha bụ mmiri, na ha bụ ndị mmiri, ma ha bụ ndị mmiri. Ndị na-ekere m na ha ma nke a, ma onwe gị na-anwụ ezigbo ọnwụ. Onye ọbụla na-ekwu okwu, mara ka isi ekwu okwu. Ife niile dị n'ụwa nwere ezigbo nwa ajọ, mana abịa si na onye ọbụla, ma ndị a niile na-emeze nwaanyị nọ water spirit na ha ncha niile bụ ajọ ya. Ndị a niile ịfụ 90% of them abụrụ ndị si na abụrụ ndị ọgbanje mara na ọgbanje na-ama na ọ bụrụ mmadụ niile bụ ọgbanje. And ọgbanje adịghị emekwana ife ọjọọ, ọgbanje adịghị anakwana mmadụ ife n'ike, ọgbanje adịghị emegirikwana mmadụ. Nọ ndị a na-ekere na-eji aka ha jeme onwe ha initiate, enwe furukom. Onye ọbụla jeme onwe initiate ndị agha nọ na-akwọrọ ndị mmadụ ego, na-erufu ndị mmadụ ụzọ, mana furukom enwe ọta anyị na gị. Furukom enwe ọta anyị na ịbịa na ọghị ife ime mmụọ chebere gị ajọ echiche, because ife niile ha chọrọ ha nwere ya. Ọrịa na onye eziziri ọrụ, maka onye ọbụla mụsụ na ọgbanje ọrụ ha na-adị iche. O nwere ndị si naanị ife niile nọ n'ụwa, onye ọbụla nwere onyinye ha na-arụ spiritual. Ndị a na-asị ndị chosen ones, onye a nwere ebe o si. N'ife o ji wee dozie ka ndị ọgbanje nke ha dị iche bụ na their own ihe dị iche ka nkụ na ya, maka na ha ka n'ụwa. Onye ga-abụ onye ihe a marụ, ọ bụrụ na okwele alụ ọrụ okwe m nkwa wepụta ụwa, ebido ghasasịbara ihe o nwere. Onye ọbụla omite ọ bụ onye ahụ ibiri ibi. Anyị ekwu ka ife ọma bịa n'ụzọ ndị a because okwele alụ ọrụ ya until Rome accept. And ife ọbụla ibu oburupụta ụwa, ada agwụ ya agwọ, ada atụpụkwana ya atụpụ.
ka ndị a na-asị ya na Ogbanje mara gị ma ọ na o nwere ife ị ga-eme bụ ije find out, mara onwe gị, ghọta onwe gị, ka nwee ike wee gosi gị, kọwara gị ọrụ ị bịara n'ụwa bịara. O nwere ndị Ogbanje na-eme ebe sokwa gị jee, dibịa sokwa gị jee, ị nwere ike ịmụ ọrụ a oresi na ikwenye n'onwe gị, kwenye na ị ga-arịa gị, nwee ike gosi gị ya. O nwere afọ a ga-agbarụ gị, o nwere amụma a ga-eburu gị, ha nwere ike ịchọpụta ọrụ ahụ ị ga-arụ. Maka ife mmiri bụ ife zoro ezo, ọ ihe iji eji aka nnabata ekpugheru gị. And once ị bụ onye mmiri, wọchịa ndị na-eme na abụ ndị mmiri na-eti aka n'ihe ọjọọ, ọnwụ ha na-anwụ ọnwụ ifere, and ha daa n'ogologo ndụ. Ka ụ ghara ịbịa na-ewere ihe ndị fada ma ụka eweta wee na-anụ onwe unu n'iyi, unu arụzie confuse. Ife m ga-akụziri unu buru ibu n'ọnụ unu ịghọtawere onwe unu. Onye ọbụla bụ onye mmiri, nwọsụ na ịmụ onwe gị, ọ bụrụ na ịghọtabeghị onwe gị mana ị na-akwụwa aka gị ọtọ, ma nna nwere ife mmadụ ga-emenwu gị n'ụwa. Onye mmiri adịghị agwọ ọgwụ, maka ndị mmiri na-achị. Ọ mmiri bụ ndụ mmadụ. Ọ ya ka o ji wee bụ nọ 60% bụ ife bụ mmiri na-arụ ọrụ na mmadụ. Other element keziri 40%, ma 60 godo mmiri. So ihe ọbụla unu na-eme, okwu ọbụla ị na-ekwu, ka ị ghara ịchụcha mmadụ ọnọdụ ka asọ bụrụ ogiri, mechaa ọnụ bụrụ ogiri asọ, mechaa jee kọrọ ogiri ahụ lachaa. Ọ ihe ndị pastọ niile ma ndị fada na-eme. Mgbe ị kwuchara mmiri atụrụ, mgbe ịwụkwa mmiri asị na ị na-achọ ịkwụ ọya, na ị na-asa ahụ, na ị na-eku, iji asa ahụ, na ị na-aṅụ ihe ọnụ ị na-ekwu. Ma n'ụwa a, ife ọbụla ikwu n'ọnụ obi ife gara ji atara. Ụfọdụ na-ata afọ ife ha ji ọnụ ekwutere onwe ha. Tụsasịa nkụzi ma ka ị wee nyere ndị ọzọ aka. Ife m na-akụzi ife ga-enyere gị aka. Ghọta onwe gị. Mgbe ị ghọtara onwe gị, ife m ga-akụzi unu buru ibu. Mma akọwakwara unu ka ụwa si wee bido, kọwakwara unu ka arụ mmadụ, ihe na-akọntrolu, mmụọ na-akọntrolu mụ na gị na-abụ otu ihe nọ na mmụọ na-akọntrolu gị, otu anọ na mmụọ na-akọntrolu m, otu ihe si aga n'ụwa. Maka ndị ọcha kpuru ndị Afrịka isi maka ife ha na-enwetebe anyị. Anyị nwa mere na ndị ọcha bụ eze n'ụwa. Eze ahụ eze anyị ka a nara anyị n'ike. Ọchịchị anyị ka a nara anyị n'ike, bụkwa anyị kwesịrị ị na-achụ ụwa wee were ọgbaghara ụka tinyere unu. Ọgụ niile a na-anụ na ifuru n'Afrịka bụ ndị ọcha na-ekiri etu ọgụ niile a na-anụ, ka anyị ghara ịghọta nwa onwe anyị. Ndị iberibe, ndị bụzi ndị ojii, ndị ọchọngọnoko, maka ife a ga-eri. Onye mere onye ọbụla bezọ na-achọzi nke nwe na-adọ apụta nwanne ya. Ghọta onwe gị. Mgbe ị ghọtara onwe gị, ife ndị a niile, ghọta ihe m na-ekwu. Maka otu ihe nọ na ị nwere ike na-ege m ntị mana ị na-aghọta ihe m na-ekwu. Onyinye ọbụla mmadụ ị na-aghọta ife bụ onyinye si n'aka Chukwu. Okike kere ụwa, onyinye, and ọ dịcha n'ime na mgbe ọ ga-eme activate bụ mgbe ị kwenyere n'onwe gị, o mee activate. Ịfụ na ọ bụrụ otu ege na-esi aghọta ife ka onye ọzọ ka na-esi aghọta ife. Tụsasịa nkụzi a ka ị wee nyere ndị ọzọ aka, maka ka ị na-enyere ndị ọzọ aka ka ị na-enyere onwe gị. Ma gba mbọ tinye ya n'ọrụ ka o wee dịrị gị na mma.